ijegokwa keta wheelbarrow nke iketagokwa ọgụ na mma na ife iyi eji wee na-egbu ana wee na-abụsịsị mkpọrọgwụ na mkpa akwụkwọ dị n'ubi ebe ị na-akọ ọrụ ọ bụrụ na iketabekwa bịa ka m gwa gị ebe ihe eje keru nke maka na ọnọrọbụ unu na-afụ ebe ahụ ka ndị mmadụ jidere wee na-adọba ava n'ihu akwụkwọ ka jenereta pass my neighbor na ife anụnwa na-eme na Aguata local gọọmenti na onye unu na-afụ ebe a ka e nyere afịa wee dịka ọnọrọbụ injinia Dom Okafor a na-akọwa na ọ chọrọ ịkwado ndebefa ọdụkosi eme kampen nke ya wee jee bute wheelbarrow unu na-afụ ebe a ọ kakwa nke ogbe otu ọbụlọkwa ebuo wee tinye ya agbadagba ọgụ ndị ịza ọgụ eji akọ nri nya ọ chọrọ ka ndebefa na-akọtazi nri ọfụma wee tinye ya mma ya eji wee sụọ ahịhịa ka ị ghara isi na inweghọ mma iji asụ ahịhịa ọ dịgasị na o tinyekwuru ife eji abụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ ka i wee bụsịsịa ife dị n'ubi n'ọkwa ya ka nwoke bupụta wee sị ka ọ kee ndị mmadụ wee jide nwoke wee na-adọsịsị ya nke orite wee na-amịsịsị ya akwara dị ya n'ahụ wee sị na ya bụ nwoke na-afọ ajọka ya na ọha echelu yutu ezigbote echiche na ebumnobi fanwa bụ ka ndị yutu bụrụ ndị ọrụ ugbo ka fajezie ka ogbuo onwe fa na ọha dịrị echelufe ezigbote echiche ma ka o bunyefa keke ma ka o bunyefa motosaịkụl a eji agba ọkada ma ọ bụ bunyezikwadofe ife dị mma na nke a bụ nnọọ fajezie lụwa ọrụ ugbo so na fa adịghọ mma iji ọrụ oyibo ka faje chọọ akala kafa nwekwefe akọfọbụ nwoke a n'ọkwa ya ka nsị ka wetara unu kedu ife ichelụ maka ya esekwa m kwuo wheelbarrow o butekwa ọ makwọrọ mma ncheta akakwọ o nwekwara ndị ahụ ebupụta fa weta nyaba ego fa etinye na akpa fa achọrọkwa ịma mana ọ na-afụ wheelbarrow anụnwa kịta ife njisi na ọka mma bụ na ọ bụ na ego ka e wetara onweghị ka iketa ego ruru wheelbarrow anụnwa maka enwe ike nọrọ ebe a na-ekenyaba ego ọgụ esu ofu onye eburu ya narị ya mana ntụ eke wheelbarrow ije lee ya n'afịa onwe mgbe oruho 10,000 ile mmụọ gede na ya onwe mgbe oruho 5,000 ile ọgụ dị na ya onwe mgbe iletaho 5,000 ilegasị ife niile dị n'ime ya ihe letazikwa 25,000 o imajinzi na ọ bụ na ego ka ekere ọdụka ihe ketachanya bụ 25,000 naira mana ndị mmadụ sị na afọ jọrọ nwoke njọ na ụdịka echiche ọ na-echelụfa na ọha na-echelufa ezigbote echiche na egodu nnọọ ka nwoke aziwe je nnọọ bute wheelbarrow nke onye nwekwara ka o ji eme ọgarama aghasị nwoke ka ife bata na omeghe ọkwa ndị mmadụ bujie ọ bụ na fa laik ihe fa ama mgbu mana fa bujie maka fa makwa na uru ọ bara na ije lee ya n'afọ ịma ego n'iyi eleta ya makwa ego na nwoke a ji wee go wheelbarrow niile and wheelbarrow galara ọnụ kịta anụnwa na-agbanyekwa na ebe agbapụgasị mmiri ka nkụ ọzọ mmiri ka eji echu ife eji ebu ka nkụ ọ makwalụ mma na isikwa mma kwuo maka ọ bụrụ ego ka eke ya wee ketacha 25,000 naira ebe ahụ ma ọ 30,000 n'iketaka inwe ike keta 2,000 naira bifo ịmara ife na-eme anụwa ọgụ ndị nọ na-azụ ahịa eketazi onye ji ego anarie maọbụ onye ahịa enye ya kee onye ekwe wee ke oke mmadụ 10 ọgba aghara dị ebe ahụ anarie n'ụkwụ nke nnu wee sị ka m wetara unu na ndị mmadụ akọgbukwa na nwoke anụnwa na ife a na-akọ ya adịghị ịkọ akọ na fatịrị na afọ jọrọ ya njọ na ohe echelufe ezigbote echiche na echiche ọ na-echelufe abụ fajezie ka ogbuo onwe fa n'ọrụ ugbo iwu abụ na onye ketara ya bụ ọrụ ugbo ka o ya eji ya wee kọ ọ bụghị n'iwu bụ na ya inwe ike iketa ya edaghachi ya mmadụ maọbụ iketa ya dọba ya n'ụlọ be ọ bụ ihe ejiriri ya mgbe ofe ife maọbụ ebuo ife anyị ụnụ fụrụ ebe a bakwara uru na esikwa mmukwu ọ bara uru one side onye nwere ụlọ nọ na vileji enweghị ụzọ ife niile a nwoke a tiri na wheelbarrow ọdọkwa nke oso wee nọrụ vileji maka ijigiri ya wee jee ka ọrụ ugbo ihe n'idi ya n'ime ụlọ be gị ahụ were ya sụchaa ife ụfọdụ were ya jee kpata nkụ na mbụbọ were ya jee bute ede were ya jee bụta ji instead of ibie n'isi ịkwara ya na wheelbarrow onye ka o ji wee bute wheelbarrow so na ncheta aka ka nwoke wetara o mere ọfụma ndị ọzọ si etu a na-ebute wheelbarrow ma ọ basko ị na-apaki ebe maọbụ ị na-eri ya n'afịa ịmaghị ego n'iyi ada eleta ife a yiri n'ime ebe a kịta o richa 30,000 naira na ịgbaghala asị ọsọ iburu ejele ọka ha ọrụghị mma da na-ekere ego ma ga-eketana maọbụ ekebe iketa 2,000 naira okwe ka nnotu ka m wetara unu kedu ife ichere